N'ụbọchị tata anyị ga-ekwu maka ofu ọgụafọ n'asụsụ Igbo. Maka ndị na-amaghị ihe a na-akpọ ofu ọgụafọ bụ ihe a na-akpọ one calendar year n'onu ndị Iti. Ihe a na-akpọ ya n'asụsụ Igbo bụ ofu ọgụafọ. Ọ bụ ya ka anyị ga-ekwu n'ụbọchị tata. Anyị ga-ekwu ọnwa one dị n'ofu ọgụafọ n'asụsụ Igbo, kwuo ụbọchị one dị n'ofu ọnwa n'asụsụ Igbo, kwuo izu one dị n'ofu ọnwa n'asụsụ Igbo, kwuo ụbọchị one dị n'ofu izu n'asụsụ Igbo. Maka ndị na-amaghị ihe a na-akpọ ọnwa, ọnwa bụ ihe a na-akpọ months n'onu ndị Iti. Maka ndị na-amaghị ihe a na-akpọ izu, izu bụ ihe a na-akpọ weeks n'onu ndị Iti. Maka ndị na-amaghị ihe a na-akpọ ụbọchị, ụbọchị bụ ihe a na-akpọ days n'onu ndị Iti. Ọ bụ ihe niile a ka anyị ga-akọwa n'ụbọchị tata. Ọ bụrụ na ihe a bụ izi ị na-esonye m, nnọọ, biko echefukwana imetụrụ m aka n'akara ịfụnanya, tinyere m okwu na ngalaba okwu ma tụsakwara m ozi a. Ngwa ka anyị gbapụ ya ọsọ. Abịa n'ofu ọgụafọ n'asụsụ Igbo, ofu ọgụafọ nwere ọnwa 13. Gịnị bụ ọnwa 13? Ọnwa 13 bụ ihe ndị Iti na-akpọ 13 months. Abịa na ọnwa 13 ahụ, ọnwa 13 ahụ ha ncha niile n'otu n'otu nwere mkpụrụ ụbọchị 28. Gịnị bụ mkpụrụ ụbọchị 28? Mkpụrụ ụbọchị 28 bụ ihe ndị Iti na-akpọ 28 days. Abịakwa na ofu ọnwa n'ọnwa 13 ahụ, ha ncha niile nwere izu 7. Gịnị bụ izu 7? Izu 7 bụ ihe ndị Iti na-akpọ 7 weeks. Abịa na ofu izu, ofu izu nwere mkpụrụ ụbọchị 4. Ọ bụrụ na ị kpọghị ya mkpụrụ ụbọchị 4, ị kpọọ ya ahịa 4. Gịnị bụ ahịa 4 ahụ? Ahịa 4 ahụ bụ Eke, Orie, Afọ na Nkwọ. Chetakwa na ọnwa niile a nwere ihe a nọchitere anya ha, bido na Jenụwarị ruo na Disemba. Ha ncha niile nwere ihe ha nọchitere anya ha. Emesịa anyị ga-ekwu maka nke ahụ. Ama m na aghọta ihe m na-akọwa. Ọ bụrụ na ị nwere ajụjụ, biko tinye ya na ngalaba okwu. Ọ bụrụ na ya bụ izi ị na-esonye anyị, nnọọ, echefukwana imetụrụ m aka n'akara ịfụnanya ma tụsakwara m ozi a. Chetakwa na ọ bụrụ na ofu ọgụafọ bịa n'isi njedebe, na a na-agbakwunyere ya ofu ụbọchị ka o nwee ike zuo ezuo n'ọgụafọ n'Igbo. Daalụ.